ka nọkwa na ahụike bụ akụ. Tupu anyị gaa ya bụ ezumike, o nwere ajụjụ njụrụ onye nkụzi anyị nke nọ ebe a banyere akpụ. Biko, achọrọ m ka ịkọwatara anyị ihe banyere akpụ ofuma n'ihi na ama na mgbe nne na nna mụrụ anyị anyị na-eri akpụ. Ụtara akpụ. Ụtara ozugbo nụnụ were ofe onugbu na ofe ọha gbarịa ezigbote ụgbọ. Kama na ịchọpụtara na mgbe anyị esicha anyị na-eri ya efu ihe dị iche na ahụ ga na-adị mma. Biko, kedu ụdị a ga-esi wee kwado ya wee dị mma n'arụ? Ọ bụ ozigbo ahụ joke iju. Akpụ ka si hụ before onwe ife akpọ cyanide. And cyanide dey mess up with the human brain. Okay. On the mess up with the human brain, and so much of it can kill. But more when chop that that apple, the skin, I don't get na-acha brown. We feel contain that cyanide so much. Okay. What is so high in the skin. So that much the maka upuru the skin. Mana ndị be anyị ndị nna nna na nne nne ha nwe amamife so much. No. Ya ma dị soak ya akpụ bado ya na mmiri. Mkpụrụ ụbọchị atọ ọba ferment ya. Ọ bụrụ ule ka ọ na-ele ọfa akpọ fermentation. Ha ferment ya, all those cyanide ha niile are there broken up and their effects drop down drastically. So if you ferment, you get a good result. The cyanide didn't matter so much. Poison poison. My friend, I mean, when I Jebu Gary, but the same thing in Nenogebu. How was the Apple engine? A way Gauno, Chia Napa. We rode on OCK, your Camilla a person wire and wire. Open a million posirana. Okay, take like 2-3 days to get a posir of more man. That time, Kate is easy after that Gary and I saw I can do jam. I'll fit me one and make him the again the very. Chief at on wire, a kekway again, or the tighter. The millionaire a drop on that. Omeza got all this year healthy for human consumption. Wow. But then quotata, poison. The cyanide level is very, very high and it's not good for any human being. Oh, yeah, measuring move for the phone while if it's over mark and one day cabihenka to pay my chef window to tea. And not just say you did the way and I cannot chair. To hand the money now. Ekuzi mo na complain no boshita na area ya fo belon we be ihe olulu on ogbagodo ori on area na aju ogini butezini nka mana mgbe gbo mo ori nda adịghị ya bụ onye nkuzi ewepụkwa na akpụ n'akụkụ kedu onwere ihe ọzọ anyị nwere ike inyekwa wee na-enyere anyị aka n'ihi na ọrịa karịzịrị akarị n'ụbọchị taa ka mmetụ aka na Josephine anụ meat. Okay, anụ meat. Ndị benches na onye taa na mo anu ita na August ni bụ big man. Efosi ndị nke na afọ dozi pozu awo. Asa ya nwe abụ chop up. A man ga kpọlụ nwaanyị ga fenable joint of restaurant. Also we tell you one plate of meat. They will tell you a small food like this. On ata, on a na chop up. O ze mmanya kulu ya dan. That's not really go very well. Ini egbu onwe gị egbu. Anụ a ị na-ata are designed for human consumption. Each of the anu use a conuche gi anu. Because anu no beniche naru may reduce your lifespan. Also, when the medical doctor saying na ken I na has a clash in Weberi because Pagawagi the Western type. More na wagi the natural thing. Aniche now no more illegal na UK. The anu they making meal. But no gain your ya na UK after. Can you man that? Enwere ọgwụ ya. Obuzo bụ nye m rheumatoid arthritis, blood clotting. From blood clotting nye m rheumatoid arthritis. Nke na ọgasị m na nwere ọgwụ na ọ bụ na nwere cure. Nsa uche dị nwere cure. Asị na ọgwụ a ga-enye m anyị m ọgwụ afọ na agbama na mama ike tụwa nwaanyị ime. M ga discuss with my wife and say thank you, I will see you again. And I didn't go back. The reason is I know what to do. Sometimes Hannah Mabet actually nyege ko anyegi ye obrozi business. Okay. How we figure make na bia. Man in area too much. O ga form over about gout. Nsogbu ụkwụ joints na muscles. Ya for some people amanyike gaije. Ụkwụ na atụlụfa. Ngulu ụkwụ na atụlụfa. Joint niile na atụlụfa. Even the most of them bụ gout. Anụ. Anụ. Sometimes I think it is beef, gini eri chicken.
na white. Honey never anu the same thing beef name, the same thing as chicken name. Each dendo reduce that. If at all you want to let it not become a regular thing. At least you wait to lataka. Like at least 70% down. Then 30% anu. At least your body can manage those crises. Oh, well, you one day at least a piece of meat a boy tally is okay for you for a whole day. In fact, a whole week self. When I went in there, I be able to Jesus on area, she will chop up big man. Then because of milk. Okay. Milk. I'm gonna name one me onye nwara. But you chop that 1 or 2 years or juara naturally. What allow 2 years in your allowed. So na juara before you 2 years. Why? Because no we feed dinner the child. Chukunake animate the child to break down milk and feed the child. Milk will almost blood. The only difference in milk and blood with that color, red. So it's just something for us to understand. And the more I finish here now with breast milk with the child. Now that milk, what are you milk naturally? You with tell milk again. I got goes away and I and all this other and causing diabetes. Because of the milk, the high milk content. Only lead to diabetes. But most people don't know. They must use milk with time as you take it before you know what is happening. Got trouble like that. You have diabetes. This then you must have mineral will be a joint. The final analysis because of time. Can just break because I could better when one year. So yeah, but now o kwesịrị ndị mmadụ ị na-ewetilata aka n'ihe anyị na-eri. Ọ sịkwa na gị na chacha. Na kama na ọtụtụ ndị mmadụ na-eme ha na-erizi ihe. Ha na-eri ka ha rigbuo onwe ha. Dịka onye nkụzi anyị wetara n'ụbọchị taa kwuru, ị ga-afọ onye ga-abata n'ebe a na-ere ihe oriri. Ọ sịghị bunye ya anụ, ị gwọrọ ya ofu ozu isi ewu, naanị ya tapịa ya. O buru nke ha ṅụọ ya otu bọtụl, ṅụọ ya abụọ, ṅụọ ya ejikwana ya ma aka. Ọ sị na ya na-aṅụcha otu katọn. Mgbe ị na-aṅụ ya ijikọ waya na-egbu onwe gị. N'ihi na ụmụ akwara na ụmụ ihe ndị dị gị n'ahụ na ọkpụkpụ ha niile ga-eji waya na-eririsi. Akwa ya mere a ji wee necha ya n'isi ndị wee sị na ọ ka mma ka anyị wetara ndị mmadụ ihe mmemme nke ga na-akụziri ha etu ha ga-esi wee na-eleta onwe ha anya ka ha wee mee gịnị ka ị wee dị ndụ wee rie akụ ịkpara. Ana m agwa unu mgbe ọbụla sị na ọ bụ na aghala ndụ kpaa aka onye ire eme gịnị onye ire erie. Anyị ekwuchakwana ihe niile taa kama na ọ bụrụ na o nwere ihe ị ka chọrọ ịmụta banyere ụmụ ihe ndị anyị na-akụzi n'ụbọchị taa, ọ ga-akwụkwọ maka ịkpọkụrụ n'ekwentị maọbụ ka iforo anyị na soshal midia dịka ọ na-aga n'ihu ihe onyonyo gị. Ajụjụ ọbụla ị jụrụ ebe a maọbụ n'ihe Facebook mgbaza gị maọbụ metụkwala onye nkụzi nke bịara taa ọkọwara gị ofuma. Bikonu ihe anyị na-akọwatara unu bụ nke onye na-eme ya jiri nwayọ eme n'ihe nke ị ga-emebiga ya gịnị oke. A sị na gbaragbara fere na-emerụ mmadụ ahụ. Onye mmichara ụkpaka onye gọchara ụkpaka ihe ọbụla o mere na-eme gịnị ọ na-esikwa n'enu ya ada. Ihe a na-akọwatara gị bụ bikonu ụmụ ihe anyị na-eme gasị asị na ndụ ka anyị na-ebi a na-eri gwogwo a na-ata chacha a na-eme nke asị na ndụ na I'm enjoying my money. Ụmụ ihe ndị a ka a na-asịkwa biko ka ị na-enjoy kwa my money iwetunata aka na idezi anya kịta ọchọkwa m na ọha mere mana ọtụtụ etesizi anwụ kịta karịrị akarị. Ụmụ young boys na-anwụzi na onye gagagagagagada ịnụ na mmadụ dara mgbe ya sị na gịnị nwanne na ịnwa nghọta ihe gburu elu ọnwụọ. Ihe anyị na-ayọkwado Chineke bụ na ihe ndị agaghị abịara anyị ya ka anyị ji wee na-asị ka bikonu ka anyị laghachi n'azụ n'ihe ndị gboo na-eme n'ọkwanụ nke aka mma. Oh, one woman now I should sorry to come in. That woman be opposite me. Ngagwa nyemenu nke na-eri natural food. They ask not too long. The woman with stroke. Harosham nabani yakudum. Nyelukwa kanyele resuscitate her back. But say rebel natural food. Natural food kaji where. Ojeru no go for one day. Mana ihe ji na-akwu ihe abụ na ọ bụ na ile mgbe gboo ndị nne nna anyị ha na nna anyị ha a na aka ezigbo nka. Ị ga-afụ onye 60 years 70 years ọ ka na-eji ugbo kpọmkpọm si ezigbo ike. Ọ na-eri natural food. N'ihi na ụmụ ndị ha na-eri bụ ihe si na ana kwupụta etu a Chineke siri kee ya. Ị ga-afụ
eje n'ukwu mkpụrụ osisi aghọrọ ya etu a Chukwu siri kee ya taa ụmụ etinyekwuru maka akpụ ma onugbu eje akparị ya na mbụbọ etu ahụ o siri wee dị fọọ ya ụmụ ahịhịa nna ewere kọchaa niile etu a Chineke siri kee ya were ya tọọ ka ndụ ịbụ ụmụ ọkụkọ anyị na-ekwugodo okwu ha nwere onwe ha na-azụ ọkụkọ aka ọ bụghị nke a na-eme weta ọkụkọ ma o ji eru 2 weeks 3 weeks ebupụta ya n'ahịa onye ọbụla na-ata biko gịnị ka anyị na-akọwanụ ka anyị ka leba n'anya laghachi n'azụ n'ihe eji wee mara anyị biko ka anyị neba anya n'ihe anyị na-eri na etu anyị si eri ya ọ ga-enyekwere na anyị gịnị nnukwu aka daalụ nwanne m nwoke n'ime ka ofuma etu si wee bịa biko mgbọsị ọzọ kpọkwa gị gị bịa ịbịakwa anyị ebidokwa ebe anyị kwụsịrị mbọsị ọzọ a sị na anụ nakwa taa echi bụ nta aka ga-akpọkwa gị ọzọ bịakwa nyekwa anyị nke iji wee bịa charcoal very good. Ndị nwe ulcer one use ose chia na mmiri na anwụ ose powder why will 1/2 teaspoon bido mix na mmiri nwụọ ya within a few weeks of a few months ulcer gana. Biko ahịa ọzọ anyị na-ayọkwa gị biko gị bụ onye na-ekiri anyị na-asịkwa ọ bụrụ na o nwere ahịa